Unama nego Dangote bigiligi ego. Onyeoma Tochukwu asef. Okwila. Okudili Chukwu, Okwila. Chukwu awụsa anyị igiligi ego. Igiligi ego Chukwu awụsaga anyị n'arụ. Dangote. Onyeoma Tochukwu nọ n'ego a. Igiligi ego, igiligi money. Igiligi ego usanyo. Igiligi ego Chukwu, igiligi ego Chukwu, igiligi ego nenuwa. Igiligi ego usanyo. Igiligi ego. Ichokidi ka Dangote ndị Igbo. Okwila nwa mama Dangote Dubai. Okudili bụ afọ mmadụ nụ. Dangote na Dubai. Igiligi ego. Igiligi ego Chukwu usanyo na rune n'ụwa. Dangote ndị Igbo Okwila nwa mama bịali. Ezi nwa Ebonyi steeti o. Okwila nwa mama Dangote ndị Igbo. Dangote na Dubai. Ezi nwa mmadụ Igbo bilinu nke Chukwu mela maka. Chukwu enye yi ndụ nye ya ruke. Ọkpụlisi zuru ọrụ ọnụ. Ọkpụlisi zuru ọrụ ọnụ. Onye ka na-ekwu. Okudili Chukwu. Okwila Dangote ndị Igbo. Onye dị ndụ kenebe Olisa na nke Chukwu mela maka. Chukwu ebuka. Dangote ezi nwa mmadụ Igbo bịali. Onyeoma dị mma. Dubai ka anyị na-ejezi. United Arab Emirates tezie n'anya abatanu mmadụ ka ejekwube bata obodo. Mana onye dị ndụ na-agba festi. Happy birthday to you. Dangote na Dubai. Ezi nwa si Amagwu Igbo Ebonyi steeti wepụtazianụ. Igiligi ego. Igiligi money. 28th of August 2025. Ọ na-akpọtụ home and abroad ncheta ọmụmụ Okwila. Igiligi ego. Onye igiligi money. Igiligi ego. Okudili Okwila. Dangote na Dubai. Ezi nwa si ndị ofoke Amagwu Igbo Ebonyi steeti wepụtazianụ. Dangote na Dubai. Igbo niile home and abroad
ebeli ya ekpele na-agọli ya ọfọ ogologo ndụ na-arụ ike nụ ị na-ezigbo odozi akụ ịnụ eziokolibu nọ Chinyelugo nwanyị ọma odozi akụ nwanyị ọma onye ọma gaba n'iru na adịghị iloteli ọya dịlịnụ mma n'ezigbo odozi akụ ịbụ Chinyelugo nwanyị ọma ezi nwunye Dangote na Dubai Dangote si muke n'eli ezigbo nkwụli ya Honorable Emmanuel Ede Isobilinu Ejiofor Motos abatazie n'onye mmadụ n'ịdị mma Ejiofor ya na nwanne Dangote loteli Ejiofor ga na asị na nwanne mmadụ abụrụ ya maka na nwanne ozu na wozu arụ ejimofo n'ezienunu Chief Ejikalo Elias Galazi anyị kenezianụ Chief Honorable Okoha n'ezigbo odozi akụ ya bụ Chinwendu Okoha ọya dịlị unu mmanụ Chief Ndubisi Nwụzọ onye ọma biko bịa ọya dịlị mma anyị ejebe na Kotonu Chief Ogbonniope onye ọma Zenisobili onye nwe n'onwere ifenu Chief Samson Okoye Fada n'isobili Dangote nekenunu ọya dịlịnụ mma anyị kenezianụ Chief Anthony Tumo ezigbo odozi akụ ebu Chinasi Tumo unu sobilinu Honorable Sunday Jimu nezianụnụ Chief Stephen Ekwe ezigbo oyi Dangote Dr. Simon Nwafọ nezianụnụ Chief Maduka Iwuogu CEO Primaries Hotel Oke Mmadụ 1 Dangote si muke n'alia chairman ya Chairman IDU Ikwo Lagos Branch Imepe Igwe Isobili anyị kenezianụ Daniel Oma ezi nwanne Dangote nezianụnụ Chief Nwachukwu Igboji Otigbu ịnyịnya Isobili Chief Amos Nwanchonokwazianụ Chairman Ndufu Amagu Ward 1 anyị kenezianụ Ezioyi Paul Oga Chairman Izuchukwu my son Dangote nekene ọya dịlịnụ mma nezianụnụ Kenneth Ogbuefi ezigbo oyi Okwila na ezigbo nwanne nwoke bụ Francis a retired police officer Dangote na Dubai nekene unu Osibu kene mmiri na-ezoro ọra n'Ebonyi steeti onye ọma Chinedu Oga OON Dangote nekene anyị kenezianụ Chibeze Ikebi enyi nwa ụzọ 1 of Igbo Kingdom anyị Chief Philip Eworo yana Silas Orewo
ọya dịla unu mmanụ. Anyị ekenezianụ Mrs. Juliana Oregwo, Head Mistress. Nezianụ unu First Lady na ọbatazianụ Miss Ngozi Ede Isobele. Okwila si muke n'elia High Chief Frank Paul Nwegbe, Ezotundo 1 of Badagry. Anyekene High Chief Chidebele Igwe. Nezianunu High Chief Desmond Sunday Boji, Chief Nnemeka Collins Nwancho. Nezianu Chief Austin Nzebwe Nzedon, Chief Nnamdi Alika Sobilinu, Chief Mrs. Chinenye Scholastica Ekuma, Adadio Rama 1 of Abomege. Dangote na-ekene onye ọbụla. Anyị ekenezianụ Chief Ụkaja Nelson. Nezianụnụ Chief Ogbonni Ede Ogbonni 1. Nezianụnụ Chief Mrs. Ngozi Obasi, Chief Emmanuel Nwanu Sobilinu. Okwila na-ekene onye ọbụla. Anyị si nke onye Chinya zeluzianụ ma ndị na-akpọrọ afọ na-ewe n'iwe o. Oge ọzọ anyị ebidokwa ebe anyị kwụsịrị. Onyeoma Tochukwu na mani nweze nọ n'egwu. Amagunze bụ obodo m, ma Amagunze nnekwu dị na Nkanu. Nkanu dị n'Enugu. Okwila Dangote, one of Igbo Kingdom. Ngwa ka emesianụ.